ejirimara Igbo onye ka na-akpa asụsụ Igbo mana ịjụọ m agwa gị na anyị amaghịzi ife anyị ji onwe anyị eme site n'asụsụ dị otu a maka ifiri n'anya ifu na ọbụna alụ anyị nwabụ ndị amụnye n'ala Igbo mụọ ọfụma ọ na-afịa anyị mepụta arụ ịsụ asụsụ Igbo ọ bụlụ maka ebe mma akpụ ya akpọ ọgbara ọfụ onye na-asụzi oyibo ọsụrụ bekee ọsụrụ yoruba ọsụrụ hausa otinye ọdịmma ọ dịrọ mma ọ na-ana ife eji malụ ndị ile n'ugwu asafa na-asụ asafa ọfụma ịbịa gbadata n'ala Igbo ọ bụrụzi ya nke a na-aghọtara ndị yoruba na-asụ ọfụma ịbịa jee mụ Edo steeti a efufe ebefa na-eji nkefe esuru mmanụ dịka eji eri ofe ọkazi kedụzi ife kpata nke a ya eji wee nada na ọwa bụrụ ife na-enye onye ọbụla konsen ọfụrụ ka ntị kwa konsen abụ okwu be anyị ọ bụrụ ife na-enye mmadụ kedu ka esi ekwu ya ọ bụrụ ife na-enye mmadụ ọbara mgbali elu ọ dịrọ mma na mụa n'uche aka nke m ka ọ wee ghara na na-etinye na ife ụmụaka na-amụ bido na praịmarị skuul nwa ebe a na-akpọ kọrikulum ụmụaka ji eje akwụkwọ ebidie ebe ya agụba abịgb mkpụrụ mgbe ọbụla abcd efgh abịgb efg ụdị a bido na ntọala iwe fụ na nwatakịrị kunie isi kedu ebe bụ ife ọgwa ya taa famụ ife bụ tv anyị nwere ife akpọrọ ya onyonyo otu a ka ọ dị ewere ugbo chọta ndị edemede chọta ndị otu awụta iri nne na ndị mmadụ ka esi ọgbalụfa chọọ itinye anya na ọnwụ bịa nala ife mana ntụ osi na dị enwere ọtụtụ akwụkwọ fagụba akwụkwọ ede n'Igbo ọnwụ akwụkwọ anyị na-eto a na-akpọ isi akwụ dalụ n'ala metụ akwụkwọ ahụ mgbe igwe na ihe ya na-atọ na ya ụtọ tụọ ka inu Igbo Igbo ji erie okwu ju n'ime ya ụdị ife dị ntụ ewere ihe na-enye ụmụaka fa na-agụ na-enenekwana ụfa from time to time dịka ntụ esi ene ule n'ụlọ akwụkwọ a na-anwafa malụ mafa na-agatakwa ka anyị wee nweta n'ọnwa anyị n'ife mụ na-ekwu bụ onye ọbụla bido na ezinụlọ ya bido na ezinụlọ ya olu oyibo erie na ya na-agwazi ma nwatakịrị na-eje obodo ọma ọsọ maka gịnị ka ọ na-eje eme ike olu aba ọya ma ndeba na ya akpakọrịta m nkata mana ọtụ ya bụ n'ilu gị na ụmụnne ndị na-afụ n'ụlọ ụna anọkọ na-enwela aṅụrị a na-akọwatasị mana nke a bụ na afa anata onye chọọ ka ịkọwara ife ọsị what is that man saying gị nwa bụ nne ya ọ na-ajụzi don't mind these villagers aji azụ eje ebe ụna ka anyị na-ana gọkọnụmgba kunienu Igbo asị m unu kunie ife na-emebi nara anyị chụọ nụ ewu ojii mgbe ife dị ka na ọchịchị Igbo agha ya mazi ebe ọnụ ekenekwa m unu ka m wee itinye maka na mgbe ọbụla m nwere ohere ịnọ mụ na ezinụlọ ụmụaka m nwee nwa Igbo ka m na-asụlụ nwe nke m gwara ụbọchị ya na-asị ada m nwaanyị n'ihi emebekwa n'olu m ojiji eri ji eme ife ọgwa m ọsị dadi who is that man ojiji eri ji mana ịma na ojiji eri ji bụ nri ndị anyị marụ nri ọdịnala na-abịa eweta ji weta mmanụ weta oporo weta crayfish emebie ntụ amechasị ewelu ji ụfọdụ sukọ ọnya na ya ị na-agwọrị ya ba ọ dịka ị na-eje n'igwe ya ka ada nwaanyị na-ajụ m sị dadi kedu onye bụzido ojiji eri ji ya ọjọka na-eme a na-akụziri ụfa ka esi eme omenala ka esi ete ofe ọdịnala na ife ndị ọzọ farigwa na ya fa na-amịcha aka ya na ife nna ya ọnụ bụ Igbo bụ Igbo anyị chiata n'azụ mana afụ na anyị nwa ka ọ ya atọ ụtọ